Ee, anyị ji ọjị n'aka na-akpọku okike kele ụwa, na-akpọku ndị aja anị, na-akpọku ndị mmiri, na-akpọku ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ndị ọdịnala bụ ezi mmụọ na-eme ezigbo ife. Anyị na-akpọku unu, na-asị unu bịa tọọ ọjị. Ee, tata bụ ahịa Eke. Anyị na-asị Eke bịa tọọ ọjị, Oye bịa tọọ ọjị, Afọ bịa tọọ ọjị, Nkwọ bịa tọọ ọjị, afịa n'ụbọchị anọ. Anyị na-asị na ahọ ọfụ nụnwa anyị batalụ, na onye ọbụla a ga-asị na ọ ya adịrị anyị na mma na ahọ ọfụ anụnwa anyị batara, na onye anwa ya eji anị zelu mmiri ise. Anyị na-ekwukwa okwu na-asị na ahọ ọfụ anụnwa anyị batalụ, na-agọ ya ọfọ na nwoke ọbụla ma nwaanyị ọbụla, ọ nwata ọ bụ okenye, ya zọpụrụ anyị ajọ ọkpa, ya zọpụ ọkpa si na ọ ya adịrị anyị na mma, wee wụọ ya ka iyi. Anyị na-asị na ọ ya eji anị zelu mmiri. Ee.